Martin. Keneme. Good morning. Good morning. Never been in an hour watch. Good evening. Mara mi fena side, but side in Kamaka evening. Okay. Dalorin for coming. Chomiji. Cholomiji this opportunity to talk to few people. Onyinye Stanley. Kekime. The man. Hey, Davey. Davey, how are you? It's been a while, hey? Last born. Kencha Bomo. And the best. Kekos. All right. This notion of Obon and Madden issues. Yo, Maggie love, you are welcome. Assorted, you are welcome. Now, so many people, when we start having issues, when we start having some kind of misfortunes following us, we actually, I believe within us that no one will something be behind it. Can we learn the Igbo? We make case study. Onye Igbo mgbe ọbụla obido nwebe issue. Hey Caesar, how far? Yeah, KC Francis, you are welcome. Awakened soul. Ebe anyị na-ebelieve na mgbe ọbụla ihe bido dịbalịa somehow, no one will something be behind it. Firstly, let's look at business wise. Onye be anyị na-azụ afịa, ozugide afịa abịa nwebe problem. Nyanwa abịa nwebe setback. O believe no will if dị wrong. Obono in your family na scatter. You believe no will if dị wrong. Your relationship na maybe you believe no will if dị wrong. Now, if I'm Elijah when I fall victim, mgbe ọbụla ụdị ha abata gị n'isi iwe na-eche ịda niile eche na mmadụ dị against you or no nwere spirit dị against you. Mgbe ọbụla ife abata gị n'isi o nwezikwa ihe mmadụ na-ekwu ị na-ege abụrụ dati na ịchọrọ ka ịnụ na onye a dị against it na onye dị ona ihe ya na-echezi ebe kedu ife a ga-eme agwa gị na onwelu na nke brother a ga-akpọ gị jee. Ọ bụ na edulu gị jee na nke that brother n'okwu ya in fact n'okwu onye nke akpọje ebe a before na nke gị bụ maya na a sị gị na a ga-aga na nke brother, sị gị na a ga-aga na nke one sister, nke one prophet, nke one pastor. Ọgbajọ nke a sị gị na onwere one man mmalụ na the man na nwoke a na dibịa nke ya bụkwa dibịa ụmụazị ọ efe chọrọ ịnụ. Ya kpatara na many people fall victim. Omelum. So many years ago, over 20 years now. Am I correct? Yes, over 20 years now. Nah. Business mahaga. Mana after kamechalo, oge mbi adibazie mature enough kambia we check if a man. Ebido mafia. Oge nchọli bido afia nwa due to the major enough money. Gezulumu no na also ị na-ebido afia. Ego nje adrolu me enough. Ewe meet here a friend of mine. And even na why na na January. Ịma na oge ọga ji esetụ nwa boy no December, esetụzi agha na December. January gbagote bịa bido afia. So ka m gbagote that January, onye ndakanyere n'aka ya. Osimoke one na ihe enweta shop that moment.
mana after a while m bịa chọpụta that na m ga-enwetanwu shop. Mana oge izi a ịma na ọ bụrụ na ị nọrọ na main market shop pụta ọ ga-adịrị gị izi inwetanwu shop, mana ọ bụrụ na ị nọrọ main man na ị na-abịalute ọ ga-adị gị difficult. So etu a ka m si wee meet this guy wefe ọ gwa m na ya nwa ga-provide stand, ọ bụkwa na shop n'ọkwa stand yo, and mmeweta catch nji agbakọ ngwaahịa enwe meweta ego ewee na-azụzi etu a ka m si dakanye welu catch nji nye my guy. Ọ bụrụ na onye ya na ya ka mechalụ combine business na five crore settle the business, okonjazie m nata m ego wee jee gote afịa ọfụ ka e wee tinye na nke ochie. Abịa mee the business ụfọdụ na ya anụnwa na mee mgbarikọ na ego m na-achị na mụnwa agiteti oke dị ngwaahịa nke na-enye anya nsị etu a ka ntị ya eje eburu m ngwaahịa shift mekwa nwe obere meetie somebody si na ebunye m ahịa, onye a na-ebunye m ahịa mana ahịa na-agala ọnụ. Mbịa mee one day nsị ya na oye burukwe ngwaafịa anụnwa ya gbakọkwa mpuchigharịa ngwaafịa balance ya ego dọba nke fọrọ afọ. So emesịa somebody wee sị m na onwe one man na ọdịbịa ọ chọrọ ka ije na nke ya na-ejekwa ọbụna mmezi ya jee na njekwa nsị oke na nsogbu adịrọ na mmezi ya wee gaa nne mana anyị gara na nke nwa dibịa anyị wee luo na nke onye dibịa wee gbaba afa ebe ọ na-akọ sef n'afọ a mụọ ara aghọta ebe ọ na-akọ ịgbago na ịbịa na nke dibịa na-ege anya ọnwago skopu oge eji wee paakị gị ibe na nwoke ahụ na-akọ ọgbakwa nwa obere si nweta ego nweta onwe oge olu ya ọ na-akọrọ m ada abado ma nna mkpọ dị masị ọga nye m ego anyị nyere gị na mụ ya dị ọzọ interested na ebe na-akọ sef na olive adịrọ ọka na-asị m okwu na-ekwu dizda nsị ọga na na-ekwu bụ gị nye my money okeche na-egwuregwu ntị nchenji elu ya gwa ya na ọ bụrụ na inyere m ego m kịta efochiri anyị ga kịta anyị aghasị anya na oge ahụ amadụ na mmadụ na-anwụ anwụ ịmakwana since 2020 gịnị since 2023 ka m ji wee jụọ oyi wee bụrụ gentle person. Oge niile a na-achọ m ịma na anwụ ịchọ ka anyị nwụọ kịta ya nwụọ na the man na-anya for that na mwa dị mean and adị m ready ịghasasị shrine ya etigo m aka sef na-ebusa the man ewe si m ngwa m bịa were ego ngwa nye m nawa. Now ife nje weta this thing bụ na ka eje o nwe mgbe olu m wee nọrọ anyị wee gbakọ kedu ebe m medebere biznes ya o ji wee dị nka na the business ada aga nji wee chọbazie help ego one ka nji eme biznes ya ego ahụ nji eme biznes ya ọ dị enough mmadụ one nọ ebe ahụ nọ na-emebe ọfụma. Ihe ji wee na-ekwu ihe a bụ na ọ na-adịrị anyị izi ide efe ilu na ihe isi ike ma ihe dị aṅa na-eme anyị bụ mmadụ ma na onwere ya possibly na mismanagement anyị adịghị n'anya ebe a business ọ bụla ibido ga thrive. What do you know that this particular business need the capital? You need the capital. Etu ọ bụla isi chọọ iwe ya ọ bụrụ na ịma na ego iji adịrị enough ime partnership ma ya bụrụ na inject ego na ya ọ bụrụ na ị na
mkpọdo anyị na ndị otie n'akụkụ chofu oche ya eto ogologo nwa azụ ebe a na-adabere ọgwụ na saloon a na-enwe mana kịta ịbata na saloon na-afụgo na-spend go millions na spend millions iji wee gbaa saloon efizi. That's why bụ 20,000 5,000 ị na-ajụkwa ịkpụ isi ọ bụ na ya akpụ ya 5 ebe a ọ bụ na ya eji 5,000 kpụọ nwee ebe ị ga-eje were 2,000 kpụọ gị. So business ọ bụla a na-eme n'idiri ego. Apart from ego, you need the skill. You need the skill. Onye akpataalụ n'oge mbụ na anyị na-eje agba boys 5-6 years. Business ọ bụla ịgbalụ n'afọ na ndị ewe n'ọkụ ka mgbanye ọkụ. Empress gbanyelụ m ọkụ. Ray Doctor Obi Teddy n'afọ ga-achetelu m my guy na Obi Teddy mgbe a Kim kedu ije my network no clear abi kamakwa m ihe na-eme ahụ. Record go okay. All right. So now, ọ bụrụ na ijiri ego eme business mana inwe the skill ị ga-survive. Mana webe anyị na-ejiri ego ị nwere the skill so ị ga-eme ọfụma na that business. Ọ bụrụ ife ị ga-eji wee chebe na onwe dị against you mana onwe spirit dị against you. Ihe mme na video m post ya na-eme anya some people doesn't care about the video mana nke bụ eziokwu bụ na deny it as you want. Eziokwu is eziokwu. Ejiwelu m egwu Chinyere Udoma wee maalụ na atụ oge ọ kụrụ egwu ajọ mmụọ niile nke na-agba mgba n'ime ndụ m ọkpara Chineke bi n'ite ewu imegide ha ma ndị omekome dị jụrụ n'ihe agaghị adị mma. Anyị bụ ndị Igbo ewelugo this thing fachisicha isi anyị na-akpata na anyị bulie tinye n'ụlọ ụka. Ihe ọbụla a na-eme anybody, any man, any woman who is against my progress, any man, any woman who do this and that, I dey believe na somebody wepụta time ya na-achụgharị anyị. I dey believe here so much. And ihe a bụ ihe so destroy ya be anyị. Agadi nwaanyị adịghị enweta nwuzi favor o kwesịrị nweta at her old age from people out of fear. Ndị mmadụ na-atụ ụjọ na o nwere ike ọ bụrụ na winch inye ego were ya mee ihe dị aṅa. If an old man, an elderly man, onye deserve pity, onye deserve ide enweta ụmụ kọchịkọchị ife anụnwa a na-enyesi. Anyị refrain from that. We are scared. We are afraid. Why are we afraid? All because of the ideology, because of the mentality. Ka eko si dị ka ọ bụ onye bụ agadi ga-ata amusu, so onye dị young enwe ike ịta amusu. Amami na-aghọta na ọ pụtara na young person ama atanwu amusu. Why eji wee bụ n'ọsọ old people ka a na-eme attribute? Iwu ọbụna the same pattern eji ta amusu before ka eji wee na-ata kịta. Young people na-ata amusu, but we are not looking at that side. Ebe anya anyị dị bụ na ndị agadi. Ụmụ echiche niile anyị na-eche na you know what, okorobịa nwelu life ya ahead of him na-akụgharị asịrị. Mgbe ọbụla agbaghabara asịrị atụọ ya aka na line ebe a na-azụ ahịa na ebe a na-arụ ọrụ and so many other things. Mgbe ọbụla akụrụ asịrị aka onye a dị na ya. Oje ọsị na onye asị, oje ebe ọsị na onye asị. Oge ị na-asị kasị ihe na-asị ịma na ndị mmadụ mana ị na-akụ asị.
and people will not like you anymore. So onye chọrọ inye gị business ama enye gị business. Ị ga-emenwe ọfụma in the midst of people na like gị. Anyị nwa bụ ndị na-azụ ahịa. O nwere ụbọchị ị ga-apụta ileta millions mana onwe ha nke kọstọma bịa go gị. Ege ntị, iji millions wee ya na akaụntụ gị mana ego anụ nwe ha nke si n'aka kọstọma bịa. Ngwaahịa onye zụrụ gị abụ onye gị na ya nọ na line. Ngwaahịa onye zụrụ gị abụ a friend na-azụkwa ihe ị na-azụ. Kọstọma bịara olesịa nke ya bịa demand dị high, ọ bịa buru n'aka gị ihe o ji wee bịa tụnyere ọbụla ọla ike gị. Oge m na-azụ ahịa akwa freeze go, amaghị m ihe na-eme Facebook m. I don't know what's happening. Ndị Facebook nọ na anụ ihe na-ekwu ka maka na ihe m ga-eme ya. Okay, so echezogo m ihe m na-ekwu oge asha. Can somebody remind me? Here mere some years ago. I'm trying to grab the last word, but I was focusing on, okay, I'll go on Facebook, right? Okay. I need focus ba na mmadụ na mmadụ na-eme anyị. Na onye a na-akụ asịrị, yes, echitego m ihe na-ekwu. Oge anyị na-eme business, o nwere ụmụ nwaanyị na-esi Cameroon abịa Lagos abịa azụ anyị afịa. Each of them bata na shop gị that day, ọ gaje nwere ebe obi aṅụrị ha bata. So our senior then jisiri ike konukọsi ụmụ nwaanyị ahụ mgbe ahụ. So o nwere ịtọ, o nwere ndị abịa ahịa na-enwere obi aṅụrị maka na ngwaahịa niile dị na shop a ga-ewetu ya n'ana, a na-abọtụsi ngwaahịa ọzụcha na nke that my wee dulie senior edulia wee na-agazi na shops ndị nke bụ friends ya nwa ka a na-ayọzi don bịa zụta m, do bịa zụta m, onye gị na line nke ị na-ayọzi bịa zụta gị because ya nwa jide mma. Nwaanyị a abịrị ahịa na-abụgodo bilonia, so ya nwa kpọrọ ya abata na nke gị echi ya. So kpọrọ nwaanyị abata na nke gị, nwaanyị epiki ya na-ekpotu ya nwa bụ o wepụta nke ogosi nwaanyị, o weta nke ogosi nwaanyị. Otu akụ esi na-akụ asịrị na ewere gị akụ asịrị before iji akụ asịrị ka i wee gote favor. Ịma na ọ ga-atụnyere. So ọ bụrụ na ndị mmadụ gbabalụ gị ọsọ ihe ama nọ ile ga na-etinye gị na problem. Onye ahụ that stronghold ede na Bible, onye ha bụ that principalities nya power ahụ karịa ego because na ịma ha mgbe iji eme ha deti na karịa anaghị. Anyị ma na a na-akpọkwa gị bịa gbagha asịrị sometimes ịkụba gị ya onwe ihe dị iche na ngịwa na onye ori. Onye na-ezu ori ahụ ọ na-ezu ga-eme people hate ya, even friends ya, onye ọfịs ya, onye atụgharịa ọ bụrụ na ọ dịka wọchị ya ka ọ fụrụ ya n'aka, ihe ọbụla ọfụna dị na tebụl ahụ ị nwere ike izu o were ya. So ọ dịrọ comfortable mgbe ọbụla gị na ya nọ. Ị nọrọgodi ya na ka ọ chịrị aka ya na-agba wunye na pocket imerezuo onye ori. Thanks, thanks so much for the gift. Thank you. So now Chinyere Udoma gụrụ egwu a. I'm okay, Chami. I'm good. Chinyere Udoma gụrụ egwu a. Oge niile a na-ege dị egwu, ana m ege egwu as a Christian. Maka na ebe na South Africa jụọ onye ọbụla ma alụm ọfụma, ọ ga-agwa gị na ụtụtụ ọbụla na ịpụta m ga-ebu ụzọ kpọgodo egwu Chinyere Udoma.
egwu ụka ka m ga-ebu ụzọ ọkụgodu n'otu nkwụbịa akụcha Chinyere nke Ogozie Okeke wee yibaziala hip hop. wefuru ndị polisi obodo ma ha mana mma akụrịrị egwu ụka mgbe ha ji agafe nna ya ga-egwu ụka. So nwere uche Christian na-ege mana emechazi m oge m pụtazi n'ụlọ ụka I started reasoning wee cheke ekwensu niile nke na-agba mgba n'ime ndụ m ọkpara Chineke bilite. Ekwensu niile a na-agba mgba n'ime ndụ ilu evi ya na bụ spirit of fornication, spirit of stealing, marine spirit, spirit of idolatry, spirit of ihe niile a ya bụ mmadụ jos kọgherisie ya ọfabacha anyị na brain. Etu a nọ na ama m ife bụ my addiction malụ nke na-abụrụ my addiction. Ana m ese siga nsegide siga enwe ụbọchị ga-abụ nna ọnwa ọbụla ọ dị nka siga anụnwa omeme na mmadụ ekute ume ọfụma ịfụ na nga anọcha 2 months 3 months I never test am. Mana onwekwa onye na-ese siga after a while bịa nọrọ nna akụ were siga bịa nsị ka m test ya ofu were kwe ya tikwe n'ọnụ mgbe a na-eti ya n'ọnụ ife nna agwa onwe m ọkwa ibidogokwa. So mụnwa azị na onwe m maalụ ihe m na-eme. Ọ bụrụ na nche kwụsị ya ma m achọghị ịkwụsị ya na-eme ihe m na-eme I can never say na ọkwanụ mmadụ mere m ji sebe siga. O nwere onye mere m ji wee sebe siga. Even na South Africa m bido sebe siga enwere m ike sị gị na ọ maka na oyi dị. Enwere m ike were ya na-eme excuse na ọ maka na oyi dị mana actually ọ bụrụ ọsụsọ maka na oyi dị. Mgbe ụfọdụ ịnọkọta isi ka ime random thing ịghọtago mgbe ụfọdụ isi ka ilichalụ 1 or 2 mana ọ bụrụ na mmadụ kpanyelụ ya ana ị na-anya fụ na ihe a na-emebiri gị ihe ngị nwa ka ọ dịele ịkwụsị. Emere maka siga wee misie one fine girl mgbe a the girl na-emebe the girl si m na ya da like nwoke na-ese siga nsị ya na m ga-akwụsị. Mbọsị nwa a na-achọ m na-abịa ọ bụ na m ji siga na-ese the girl akwụrụ ofu ebe na-ekiri m n'oge anya m bịara ebe ọ nọ na nwetu odi siga the girl tọọ na ochighị azụ na-aga na-akpụ ya ntombi upe ọ na-agala onwe olu ebe paakị moto gbaba na motie narie nsị siga okay ka ya mekwanụ akwụsịkwanụ m I no stop na efu na ihe na-emebiri gị ihe and that very girl lose mgbe a anyị nwee ezigbo plan. That girl bụ the second person dum wee gaa na Monte Casino na 4 ways ndị bi na Joburg ga-ama ebe m na-ekwu Monte Casino. The girl kpọm wee jee function ndị ọcha bata ebe a nna na South Africa nwere ife mbata n'ebe a na-eme presentation a nna ndị ọcha akali ifu toothpaste ndị anya ọ ga iti iwe paste America bụkwa iti paste ya n'ọnụ wele asa ọnụ efu dat na oge egbu jams niile dịghị n'ọma ka ọ na-ekpo ọkụ ya bụ na onwe jams dịghị n'eze ma ọ niile gị sefu brọch anyị ji na brọch ilego like this ile ga na-ekpoghị ọkụ na-aghọta. So this girl onwe ya mem introduced to one white man. Anyị si na that presentation this thing drive gaba na be the man lukwe ifukwa ebe this man bi. So aka m si n'aka the girl matter some people ndị ọcha even oge onye ọcha ajụ m ka ihe m na-eme ngwa ya na mbụ an actor ma a na-akpọkarị ya actor dia si am an actor I said yo Nigerian si yeah actor si yeah si okay ọ na-agbazi the girl no nwere ọ ga-eme m introduced and ọ bụrụ na ọ mere m introduced to that agency na life m aka ala dị etu a aka m ide shoot ọlụ ezigbote ọlụ na contract ndị South Africa enye gị contract ọ ga-eje ribe ego. Ọ bụghị ihe a na-eme na Nollywood na ya onwe ya anyị na-eme ebe ndị a wepụta ego enye gị ego sign ọlụ ha contract
contract mekwa eji m ya bata dị ebe o nwere contract m mere with ndị MTN mgbe ahụ. Anyway, so emere m maka siga wee lose that girl, mana emechara that time kwụsị ya. Imagine na mmadụ sịrị nna ese siga one na-esecha ya na ọ na-esi gị n'arụ, one na-esesi anya na ọ na-eme gị, in fact na o nwere ebe ọma na-akpọ gịnị ama na-ejenwu, ọ na-agwa gị destin ị na-edebe ha because na-enwe ọfụma na enyi gị nwoke na your classmate na your onwe oge oyi eruo ọka ọgụ, o nwere ihe dị anya a ga-ejebe ọ ga-akpọ gị je. O nwere ka ọ dị na ị na-abata ị na-esi siga o nwere ọfịs ya ịbata ya na-asa otu aka ọ bụla esi na-ege anya ịma that na you don't belong here. Ịghọtago? Ịma that you don't belong here, so gị nwa ga-eji aka gị wee mebie ọrụ gị eji aka gị mebie ọrụ gị. O nwere ihe ahụ na ife iri na-agbaghị mgba, ọ da-agbaghị mgba, ọ gị nwa nabatara ya, ọ bata gị na-eme peace wee nọrụ gị nwa ka ọ dịkwala isi na nga achọzi ihe a. Ịghọtago? Oge m na-achụ nwaanyị abịa I nwere almost 7 girlfriends. 7. Ọkwanụ mmadụ na-asị na ihe a ga-end taa. Ana ihe gbaghala bụ na nwaanyị ga-achọta m na shop, mụ na ya ga-anọ, another girl achọta m, anyị na-atọ anọlụ, nwekwa nke a da-ajụ onye onye ka ịbụ, nke a da-ajụ onye onye ka ịbụ. Onwe onye na-ewesịrị m iwe, nke a bịa ọkwụrụ ọtọ na-eche ka onye apụọ, wee na-alue na be m one day wee sị ekwefe ya n'abalị ya ka ọ ga-end. Toto my Facebook, nke a na-eme 2013. Toto my Facebook wee dee either 2013 or 2012, either of them. 2013 wee sị na ọ bụ na mụ na gị na-ayị ma na mgbadogo taa ma na mgbadogo nyaa ma na nna ala gị before ma na onwe mụ na gị ji asị nwaanyị bụ biko na taa na m na-take the decision to apologize to you for wasting your time. Thank you for the time you have given me, thank you for the pleasure, thank you for everything. But I may decide to go not to continue with this lifestyle anymore. Today was my last day in having any relationship, any kind of relationship, both friends with benefits and whatever. Wesi biko, anytime in a gafe na my shop, do not look in, do not stop, except you are coming on business. If I can post to her na Facebook. Ka efu etu ahụ ekwensu si arụ ọrụ. Abụrụ na ekwensu, no etu ife si aga sometimes. The most pretty of them wee bịa wee mara ụma gafee n'iru shop m ka ọma ma nga akpụ ya mkpa ụfọbịa na-asị nakwa nwa na-agakwa na ndị anyị nakwaghị nwa maka ihe a na-alụ na South Africa bụ any girl ọbụla gịnị ya na-ayị, the next door guy ga-esi n'azụ jebe gbadobe that particular one. Agaghị asị ka eje chọba ọzọ, ọ nke anya onye ọbụla ga-adị si na nke a anọ ya ka nwa ya ji bịa mgbachite nkịtị ọ gaa emekwa another one aga wee kpọọ ya wee sị ya, hey, you didn't see me, like you didn't see me. Ọ sị m akịrị you say we shouldn't come again. Nsị ya ihe bụ don't come sharp. Nsị ya sharp. Ọ gaba na-emere m ike na-enekwa ike nwanne m ịma ndị obodo a na-enwe ike ya rụra n'obodo nke azọ Chukwu ya gbaghara anyị na ihe nwa a na-akwazi ike ọkwa n'ahịa ọkwatu ike a na-eme na nne ya ihe nnekwu kwaghabịa ụlọ ahịa egbute m na etu aka nsi wee end anya
And is anya before you know it, the life atabazi amoto self. Free life. Nke bụ na nwaanyị ga-achọta ma onye ọzọ achọrọ mbịa ọnụ na-aba anọrọ. Sị na abụ nwaanyị ka m beela n'obodo a na mfe na m alajuona m 3 years. Etu a ka m si wee were aka m duo onwe m ọdụ. Kọstọma bịa ọfụ ebe ọ dọ nọ, anyị wee na-ekwu ọha ọbịa fụ na nwaanyị na ebe ana ana m lose business amaghị. Ịma na ihe anyị na-azụ Oba Ahịa Street nwee ka mgbe ahụ ụmụazị obodo na-ezu n'ụka ha na-ezu ka oke, ha jee ezute ha bịa lesi anyị amaghị m na aghọta. Ha nwere ike jee zuo foonu bụ onye ọcha, eje zute foonu onye ọcha bịa lesi gị anyị egolu ihe ọbụla apịakọtara na be onye ọcha butere anyị egoro. Mgbe ụfọdụ ọbọdụ sọba onye ọcha ha na-ezute n'aka ndị ojii. Ndị Igbo be anyị atụrụ nga maka ihe ezuru ezu. Na ọ na street ka anyị nọ gịnị ka anyị ga-eme? Anyị anaghị eme ya no business. So o nwere girl ga-anọ with you, onye ahụ ji ihe ahụ ọ bụ ilesigo bịa fụ na gị na nwaanyị nọ ọma ma the girl ọ dị related to onye zuru ori ọma ịgbago ụmụ rubbish life a obinie pụọ gaba ebe ọzọ. Mana oge m ji realize all these things na ihe change bekwa wee malụ na ọmụ ji onwe m. So sometimes ị na-efu that na ihe na-ada aga nwere ike ịbụ your fault. It could be your lifestyle. Yes. O nwere business mmadụ ga-achọ inye gị mana etu your dressing alone, etu isi dress ga-eme gị look irresponsible. A judge bagodugu by your looks. So if that thing ga-eme gị na ife kwesịrị inye gị ama enye gị ya. Ama m na aghọta na. So sometimes o nwere ife anyị na-efe esi na-abụ na the problem bụ n'aka anyị ka o si. Some of us ama ka esi address mmadụ. Manner of approach zero. Manner of approach zero. You talk to people anyhow. Pride. If you know ụbọchị ị ga-ada, ị nwere ike ị na-azọ elective position na afịa ebe ị nọ, na church, in any gathering. O nwere position ị na-azọ. Mana ndị mmadụ mana ị nwere pride. You feel that with your money you can buy them. That day onye ọbụla aka ọ gị. Ị ga-ebe kwa. You see? Even a girl, a young girl, na-ebe akwa na enu age ya, na ya dị 33 years today. Okay. Youngest of the holiest. Senior lose go because of ntutu isi. A girl na-ekwu na age ya today ya anụbaghị ọ bụ mma ka ya na-amarọ ọ bụ gịnị. Ị ga-afụkwa sọmpi ga-apụta na Facebook na-asị ọ gịnị mere na onwe bụ onye bịa na be nna ya na-ajụ na ọfụrụ pọpọ chara acha ka ọ na-achalube ịmagode ya. A ga na-eme channel content. Most of them mean ihe ha na-ekwu. Ọ bụrụ content, they are serious. Mana inene ihe kpatara ha ji wee nọ ruo today. Some of them not today because of the friendship and a keep. A girl si Nnewi bata. A girl si Oba bata. A girl si Asaba bata. A girl si Ọka bata. A girl si Enugu bata. Ngini ana ahangigharị out. Ọ bịazie ka gịnị ya na-ayị nya as a fellow girl ibie. Gịnị ya abụla ọyị. Ọ bụkwa na ọyị lesbian, not just normal ọyị. Ngịnwa ọchị pụkịta gịnị ya yịrị na-apụ ya na mgbe ụfọdụ ọkpọlọgo jee na ba ọ na-aṅụ mmanya. The girl megide influence ba gị nweta ọyị nwoke onu ncha na-akụkwado gwongwom. Some people maalụ this girl asa akwụna ngịnwa amadị na akwụna ka ọ bụ. Some people maali a na-akwụna ga na-afụzi gị nwa asị na gị na ya bụ birds of the same feather. Ife anyị ga-atara anyị mụta bụ that na o nwere onye ga-abata na ndụ 20 minutes alone ọ nọrọ na ndụ is enough to wreck you forever. When dị n'abalị a na-akwado m akwado
anyị na-egbu na alista. That very girl ya na nke a na-ayịzi ịma na ọyị a gị na onye a na-eme ga affect ife agba spiritually, ọ na-eme ga affect physically, orally, etu ọ bụla isi chefu ya na ọ na-eme ga affect, but you don't have that thing. Ayigo m ụdị ọyị a ana asị m ọ na ịma na that your guy na-ezu ori si ana m amarọ ọ na-ezu ya na-ezuru onwe ya na to me ama na ndị innocent mana to the public ha na-afụ ndị ori ama m na-aghọta na ihe the public na ọ bụrụ na like lifestyle onye a na-ekwesịrị dị comfortable with him. Na South Africa ka onye mụ na ya bi n'ụlọ na-enwe okwu with somebody, ọkpọ m na phone nzi abụ na nna na ya adọsị m na mụ jee chitali ya jaket jeans ya, jeans jacket ya. Yes, enwe jeans jacket ya, enwe maalụ gasị na m jee chita jeans jacket ya, mụ chita ya mụ chiri ya bịa kịta na mụ yiri eyiri na nna njelusie na ebe jeans jacket dị, ọ nyere m instruction m yiri eyi nna wee jesie na wee chiri jean wee yiri. Anyị ma na anyị nwa na-eyinu akwa oyi na South Africa all the time anyị nọ na winter, so mụ nwa eyijigo m arụ already wee yirikwezi jaket ya n'enu ya, not knowing na jaket ya nje chiri yiri na ahụ na ga-etinyenwu m na nga, maka na mụ nwa yi jaket amarọ m na jaket nyi na pocket ya na egbe dị ya, ama na egbe dị ya na wee jechiri jaket wee yiri na-aga na street. Anyị ma na South Africa bụ police country. Mgbe anyị ji ekwu okwu ya bụrụ South Africa siren police gaga ebe erugo 50, ha na-ekwogharị na-aga. Onwe mgbe anọkọta akpọ ha emergency call na-afụ wa nke a kwofe etu a ya bụ na ime ezu nwa ori na Africa ya ọ corruption bịazi. Ejize jaket a na-elute ebe ndị a nọ na park, the guy agalụ bịa ebe nọ ọ na-azị ndị jaket ihe mebe isi ọ na-adọga dị jaket mmanya aka fopụta dị egbe otu anyị si kpọọ ebe ọnụ eweluzie egbe a jebezie na-etretinzie onye ọ na-etretin ya na ya na-enwe okwu, onye asị ya gbaa ya dị egbe na ya gbaa ya dị egbe wa na agba egbe ahụ mgbe ahụ onye wetara egbe mmụọ wetara do na obodo ada George like that. Mana mụ hazi na onwe m after that incident ihe ọzọ mma bụ na-eji nwayọ kwakọ si na that ụlọ pụọ. Anyị dị fọbili wee nnọọ nwayọ pụọ alụfa di ya maka na onye mụ na ya bi n'ụlọ nwere egbe ka ọ hapụ ịbụ one day ka o konye m ebe ọ bụ na ịmanọdụ ihe a dị the best ị ga-eme bụ iwepụ onwe mana eji ụlọlụ ị nwere ike na-ekotere gị kesi ihe ejeje ko 30 years ya amaghị ka isi wee daa na ya. Mmadụ na-eji aka ya kopụ onwe ya na some certain problems. That's why anyị si na some certain problems anyị na-face today anyị nwere every opportunity ịpụ onwe anyị n'ime ya before mee, mana anyị dị too reluctant, anyị dị very stupid, anyị dị naive, anyị dị very very ignorant. That is why finally anyị ji wee fall ọ bụ victim. Ebutechi is not a victim of circumstance. You deliberately fell a victim because ọ bụ na-emu anya ịkala ime escape mpụta njụ ọ ga-emụzikwa anya isi m amụ m, mana sometimes anyị amụrụ anya. Some of our problems anyị na-eje ekpe ekpere anyị nwa dị enough iji aka anyị stop the problem. Onye na-agba gambling today a na-afụ gamblers as onye nwere ike ijide 1 million taa echi oji 1 naira. Anọ ka o si dị kemgbe ụwa anything betting. Some people megidere datin akpụọ ha isi forever. Then gị nwee necha anya afụ nọ etu a ka ọ dị ị na-eche na ọ ya afụ gị gbanwee
ị na-akọmiti ego na-akọmiti ego imegide fụ that na today na ezigbote agụụ na agụụ. Gịnị ka ọ ga-eteki ji kwụrụ ọtọ decide ya na from today na m achọzi ndụ a? Onye a na-agba mkpụrụ mmiri, ị na-agba mkpụrụ mmiri na ọ na-emeghị gịnị? Ị ma the reason eji wee lụpụta mkpụrụ mmiri? Iche na aja ọsọ lụpụta ya for gịnị? Ọgwụ na-eme ka mmadụ dị high, ihe agụ nwunye ọnụ. Oge ecstasy bụ ecstasy agụọlụ afịa abụ methamphetamine ọkọ metamol onwe ka spelling ya ruchakwara 30 something. Arụrụ ya for a purpose. Even onwe the thing na-egbukwa egbu oge mbụ ma kịta amara m. Oge ahụ onwe ka esi like na nwoke ọ nwaanyị ka a na-enyekarị enyi ya nwaanyị ọ ṅụcha ya ahụ atọbịa bịrịbịrị. So onwe onye ya achọzi ka ọ kpọfee ya akpọfe onye gị overdose, ọ na-egbu. Mkpụrụ mmiri anyị na-agba, ịma ndị nwe ahịa ahụ, ịma ndị nwe ọgwụ ahụ, ọ ndị ọcha bụ ndị na-aṅụ ọgwụ a. Gịnị ka eji aṅụ ya? Maka na ha bụ farmers. Onye ga-abịapụta na farm ya agụrụ ha many thousand kilometers farm ya dị. Ọ bụrụ na apple farm ka o nwe, ịbata ebe efuru workers itinye mkpu ndị na-aghọ apple apụta ndị na-alụ night a na-aghọpụ apple ma ndị ga-alụ the next day. Etu a o nwere ndị na-aṅụzi dat ọgwụ, ha ṅụọ ya ka ha wee nwee ike ịmụ anya anyasị wee lụọ ọrụ throughout the night. Ụfọdụ ga-alụ 3 straight days and night, o wee datin gbado onwe ya. O mechazie lụcha ọrụ a, ihe a mee expire n'ahụ ya, ọ baa n'ụla lahụ ezigbo ụla. Nke nwa kere ihe ị na-aṅụrị ya, ị na-aṅụ ya ka ime gịnị achieve? Ọ gịnị ka ị na-arụ? Kedu ị na-achọrọ ya ka ịdị high ka ị wee laa nwaanyị, ka ị wee jee kwụọ ụdọ n'elu nwaanyị. Etu a ka m si na ọ na Dubai, nwa mụ na ya dị onye nke anọ, this boy wee lagide nwaanyị la this lady almost 1 hour. Ọmazi otu a labara lahụ ụra, ntetakwa ụra akarala m dị n'isi. The woman a na-ayọ the boy si ado ka ya kpọizie ya nwa bie ka ọ labịa n'ike agwụnye. Egejuru m ntị. Ọ na-ajụ ya, gịnị ka ị ṅụrụ? Kedu ihe ị ṅụrụ? The boy a na-ala jos ka ị laa nwaanyị ka iji wee jee ṅụọ ọgwụ. Ịma ihe ọgwụ anyị na-eme n'ime gị, ị na-aṅụ ka ị wee jee kwụọ ụdọ ka e wee fụgo na ịdị ndụ ka ọ n'ọgịnị. Otu ịma na ya alagide nwa oge o ya eruzie isi one a na-ekiri otu ekiri ekukwasịghị n'elu ya irituo. Many guy men kịta ịchọta ya na bie mara na o nwere vibrator. Men nwere ya, ifuru ojisi ike laa agha ofu no daa nakporo wee vibrator tụapụrụ gị ebe na ụra nya gbajọọ ọnụ ya. Ọ tara ya ọnwụọ n'elu ọhụụ ebe a. Nya tara ya anya ka o siri egwu agha ati. Ị ga-anwụ di ya. O nwere oge o ya eru ị na-ekiri ọhụụ ekiri, asị gị laa ihe a ị na-ekiri ekiri. Some men self at 40 adịghị enwezi full erection. Nke m na-agwa gị, o nwere ndị dị 40 kịta adịghị enwezi full erection. Na bịa ka ị ga-anọ na-egbu onwe gị jede aṅụ ọgwụ dị iche iche ka gịnị wee mee? Efosi ụmụazị be anyị si ya na-eburusie kan, ụfọdụ ya eburu koku agbajuo ya mkpụrụ ọgwụ n'ime, iwee jee ebe a na-enwere nke a na maka o nwere ụbọchị obere nwa m a na-akpọ Diamond, nwa m nwaanyị na-akpọ Diamond, o nwere sweet ọ na-alacha.
o wee wetara m that sweet akpụkwa ya n'ọnụ o wepụta ya sị m welu wee narị ya dị sweet tụnye n'ọnụ m na-alacha sweet ileba na-acha bli ebukwe nya bịa program agbakọ m ogwokwu eji akpọrọ ndị na-eme were asị na-ene ọnụ ya na onye ara hey ihe na-eme na nke a aṅụ ahịa ị na-aṅụ ahịa ka gịnị mee ka ihe ị na-aṅụrị ya ka ihe ahịa wee mee gịnị ihe ahịa wee achivuo gịnị ihe na ha yiri ka ya achivuo bụ nwaanyị rara ara ewere na nwaanyị mara gị ewere ihe dị na nwaanyị mara gị some people will not like to do business with you ana gị nwa ga-eji aka gị ma onwe gị implicate due to na-eburugo onye nwa o nwere ebe anya na-akpa nkata ị na-etinye ọnụ na-eweta business idea ebe ma na-enubago gị bụ nwaanyị na-eme ka nwoke ị na-eme ka nwoke o nwere nwoke chọrọ ibi with nwaanyị na-eme ka nwoke maka ọ ga-adị ya ka nwoke ibie ka ya na ya so ka esi take you serious oge ị ga-eji realize all these things ọ bụrụ na ada agwa gị ya n'oge nọ mgbe ọ gbabazighị gị afịa dị ifiri na ọ dịbago late mgbe efuru na edigo 34 years 35 years ị chọbazie onye ga-achọta gị ọ na-ada afụ ụdara acha anụ ka ọ na-ọchaluba ya n'anya this that how many years follow gị ba menopause ka nwoke ya dịzi serious with you then mana oge time dị a na-agwa gị chọọ ịnụ so most of our problems anyị na-eche na o nwere ekwensu na-eme ya o nwere ekwensu ọbụla ịbụ ebitreya ọ ihe ịbụ mana ịma na people ma nọ na-achị ịgwa gị they know your story and that thing na prevent people from coming to you ịpụta echi ije sekpuru ana na-ayọ na-ebe akwa na-ayọ chukwu ya meelụghị nke a mee nke ọzọ mee nke o nwere chukwu na-eme n'eti na ọ mmadụ na-emere mmadụ ihe ọ mmadụ those old women na-eje eneta ọnọnwa jos gba ọsọ those old women na-eneta agwa gị na mgbe m nọ 4 months as I return there ọ bụrụ na 3 anwụọla na-ebe akwa n'ime obi ọ na-adị nke ọma ugburu those women you know na-efeel guilty why ji wee nọ this long before m bịa na ọ bụrụ na m bịara enwekwa ike na mmesi ebukwe ndị a ha nọtukwuo for some time o nwere nke m bịara that day arụ ezigbo ara dịrị ya oke ego ahụ m nyere ha amaghịzi m ma eji aga ọgwụ ma ọ na-egoro I don't know ma nwaanyị a mechaa nwụọ anụ efi na mwa kwesịrị ije were aka nje ego ọgwụ weta amami na weta okay now those women they were dependent on me they were hoping on me mụnwa bụ chukwu ha na-afụ that time na chukwu ya emere ya ihe chukwu meelụ ha nke a na nye ya ogologo ndụ sisọ na m abịa ebe ahụ ama agụ gbuchiri ụmụ nwaanyị maka na nobody nwe onye na-abịa nobody is looking after them nobody is taking care of them enwe one man nwụọ o wutekwa m ife ebe a na-atọgbọ dị man atọgbọrọ ya ute n'ilo dị man dị na di ya ogbe a bụgodo ajọ geto onwe ihe na-eme di ya ka m si nyokwuo that place onwe ihe na-eme ebe a motosaịkụl ha na-abata ya nye otu a ka ihe si na-agbada steep to steep otu a na-agbada so ihe a na-ekpe ekpere chukwu mee ọmụnwa jere ebe a fụ ndị ometụ n'obi wee sị na mma na-abịa from time to time ha nọ na-ekene chukwu onye ya bụ na chukwu na-eme chukwu na-eme ha believe na chukwu na-eme mana mmadụ na-eje ya bụ ije mmadụ ga-consider your plight mmadụ ga-afụ etu isi wee nọrụ o wee dị moved ọ dị touched o nwezi ka ọ ya dị touched mmadụ asị na anyway na egogo na-ego gị mana asị m kwuo ngwa gị na onye ị na-enye ego na ego ị na-enye ọnya na ị na-etufu ya etufu ị na-ajụzi ya ha ọ sịghị na inyesi onye ego a kịta
na ihe izu ejigo na-abụ mkpụrụ mmiri. Inyesi onye ego kịta ojego Igbo, inyesi onye ego kịta ọṅụba mmanya na-adagharị. O nwere nke ya afụ ofu maakị, ọ bụrụ na ebe ọ dara ada efu na mmanya na-edestroy onye a, ị ka ya na-enye ya ego, you no go give am na, because na gị na ya bụ nwanne doesn't mean ebe ọ bụ na inye ya ego dị eji eme ezigbo ihe na ihe o ji eme, you cut it off. Onye a pụta echi ọsị na ndị mgbachu, ọ pụta ọsị na ndị mmadụ mere ya, o nwere na you do yourself. So onye ọbụla na-ene onwe iwe aka gị correct ya onwe gị. Ọkpara Chineke a na-eku n'iji megide ha, ọ nga bụ ọkpara Chineke, kunie megide ihe niile a, come against them. That lying and cheating and lying, ọ gị nwa ka ọ dịrị ịma niile cheat on your partner, you know, ịma na ọfụma. After ka m nọsị nwanyị, I was keeping late night because I know I nwere this group alaba chairman anyị bụ Jerry Amilo, ya na-eji anakpọ ụlọ abụ 3-4 wee pụta one day wee na-ajụ onwe m ajụjụ. Mari eji nka mechara nwanne nya ka ya bụchi jie m kwesịrị ije ka mụ na onye a nọrọ, nrapịa asịsị ya nọrọ n'ụlọ, njebe ije dọra na-akọ ihe na-enwere isi. Nwekwa ezigbo aka a na-akọ ebe a nọ a na-aṅụ mmanya. Nna nwere aka m sị na mmadụ adịghị eji aka emebi ihe. End anya, no apologies to anybody. I stopped coming out. Ka ezikwa no ọ bịarọ, nwere aka m wepụ onwe m ebe ahụ. O nwere na sakụl ị ga-enweta onwe gị, efu na ị nidoro ịyọ mmadụ, were aka wepụ onwe gị dị ya, enwekwa ihe ya eme, ịpụgo ọbụla ịpụgo, you come out, osutrọ gị na ọ ga-emebiri gị ihe, ọ ga-emebiri gị ihe. Some people taa na-emere ha abandon, na-connect ya to business because maka na ha na-eme who goes you. Because of who goes you kpata na-ekonyeghị na business, kpata na onwe onye chọrọ ka gị na ya na-eme, even ka gị na ha yiri na-atụ ha ụjọ na ama ebe a ga-eme gị ataki, eso mee ha nwa ataki. Onye ka nsi na onwe onye ga-anọ na life gị 20 minutes ahụ erek ya gị. Onye a bịara kịta gị na ya yiri jedo na ana na-aṅụ mmanya, achọrọ ya bịa ebe a agbakodo onye ọbụla, na-agba ya na-agba gị, gbaa onye ọbụla egbe ebe a, asị na na-abịa ebe a kpọpee gbaa mmadụ ịtọ, efuru ka isi wee jee buru uke. Olubekwa 20 minutes onye abata na ndụ gị, inwebego problem. There are people and I feel that we have to pray less. About altar call, mapota, deliverance, deliverance. Nobody can deliver you. No. Enweghị ihe a na-adagharị bụ nkwugheri, ajụ ka a na-efe. Ka m mesi nọrọ ebe a decide ya na m achọzi ihe dị, o nwere any spirit ọbụla na-ewepụ n'ime gị. Which spirit na? Nke na-efe efe ka nke na-akpụ akpụ ka nke na, which spirit are we talking of? You are a spirit living in this body. So which spirit ka a na-achụ? Which spirit? All of us, we are all spirits living inside this body. The spirit was trapped inside this body. So which spirit came and say, come out? Which is going to come out? That is total nonsense. Come out. You spirit of this, come out. Any day you decide to do away with stealing, Ebola, a new person within you, you don't need anybody's validation. You just have to be sure of yourself. I'm no longer into that life. People can see. Ejesim China bata na January, wepụta February ending. Wee mechie ịṅụ biya, mechie ịsa anwụrụ, ma siga of any kind. Maka esi China chịrị siga bata.
nna m kwuo na anwụrụ anya abazi m ahụ na biya ama abazi m ahụ. Anọrọ m 3 whole months. Anọ m March niile agwụ esa m aṅụrọ m, April niile agwụ eserọ m aṅụrọ m, June niile agwụ eserọ m aṅụrọ m, na July ka m pụtakwa sụ isi gị ọkụ sechalụkwa. Igotago mwelu that time detox zuo onwe m, welu that time digodu free of na mma na iron wa test iwere godu my blood sample je na ya afụ ofu mkpụrụ alcohol na ahụ m that time. Mmadụ na sanitize onwe ya. Ihe a bụ discipline gị nwa ka ọ dịrị ikwu I don't want this thing anymore. That is the deliverance. You have delivered yourself from the calamity not before you, because drinking beer all the time if I have chemical which is not okay for your body. Yes, ọ dị ka otu a na-ekwu okwu noodles anyị ada anụ ya anyị na-eme maka agụụ ma ọ na-akwa dị ọ na-atọ ụtọ anyị na-eri, anyị na-enye warning na ihe a na-eme. Kama ihe eri noodles gị rie spaghetti, erizina noodles gị ribe spaghetti, erizina noodles libe spaghetti, anyị ada anụ ya. Ọkwa gị nwa ya pụta one day wee sị na ihe ndị a na-ekwu bụkwa eziokwu. Nna na mama erizikwa noodles, achọkwa nke esi ihe a na be m again. Ikwu onye stampụ ọnya i deliver go onwe gị from problem, because ihe a na-eme deliver ọ because ihe a ga-edestroy gị ya ka eji si ka eje eme deliverance. Amụsu a na-ata ata abụrọ nke na-efe efe. Onye nwere obi ọjọọ ka a na-akpọ amụsu. Obi ọjọọ, onwe ihe ọma na-emere mmadụ ịdị happy. Kama ihe ọma ga-emere onye blọk ọnya, kama ya na kama onye a ga-eri ya anaba, onye aba amụsu. Ọ gị nwa ga-edeliver onwe gị from that na ị na-ata ego. Isi onye na-ene n'anya nna ntụ eri ọnya ka nzụta ya, isi azụta ya n'onwekwa ahụ mgbe ọzọ etụeri m nwanne m otuso okwu ikwuru sef ga-eme o jezi ebe a o nwere ike ogoro ofu bịa tụ ịkwara gị ofu, because ihe niile na-abịa azụ ahịa you don't know them. Ịma their character. Ụfọdụ bịa ka etest ya ga-etest ya ka ọ maa ma ị nwekwa obi sarịsarị. Ụfọdụ ga jos bịa biri gị ego, anyị mana kọstọma na-abịa n'ahịa ọ jos chọọ ka ọ tara ya gị you don't know. Enwekwu ya dị wrong ihe asị nwekwu ya na nga ejirọkwa nwanne m na-eji ikwebe ego biko ewe n'iwe mgbe ọzọ sisi etu isi gwu ya sef osi oke, mana obi ọjọọ ama ekwelu afụghị mụọ ọbụla ị na-ata arụ. Ọ gị nwa ga-edecide nna n'ụwa abụkwanụ nwekwu ya dị n'ụwa ka iwekwanụ nwayọ ka iwetuo ịgbago ibutuo gị nwa ka ọ dịrị iji aka gị wee gwọọ onwe gị ọya n'ahịa gị. Gị nwa ka ọ dịrị iji aka gị deliver onwe gị. Nobody is coming to deliver you. You are the one to deliver yourself. O nwere akwa my sister na-eyi mgbe ivede na-arịa stand up now or lie down forever. So sometimes you need to stand up for yourself. If you refuse to stand up for yourself, then it means you must lie down forever. Lying down forever, you are lying down there. You are lying down there because of your nonsense life. You might be working, but you are lying down. Financially, you are not there. You feel that you are lying down forever. Atụsawo gị n'ala nke aka gị, ọ dịkwa onye na-eme ka ibini ọzọ. Ọ dị na the book of Amos chapter 5 verse 2. O ye virgin of Israel, you have fallen to rise no more to your aid. Just go ahead. It was oil high metara ji anyị n'ọrụ. So oge chinyere na ikwu ekwensu niile na-agba mgba n'ime anyị. Spirit of lying. That lying anọghị n'ime. Ị na-adị too comfortable ịtụ asị. O so na-ekwensu a ibini ọtọ. Binie asị ọkpara Chineke dị ndụ. Ọ bụrụ nna gị. Then stand ya asị nwa ya ọkpara Chineke bu agha. Fight ya datin na fight. Ọ bụrụ gị addiction. Fight bịa. Fight ya na ị ga-win. A soldier cannot go to the battlefield without
inwe discipline. That's why na equal discipline. You talk army, the soldiers how they were disciplined. Without discipline, you cannot win that war. You can't. A little thing distract you. I'm telling you. So again, you lose your focus. The next thing now, enemies are captured. Ma ọkwa na stray bullet hit nke ga-aga. Mana ọ bụrụ na dị focused. You can eat a poisoned food. Ebe ndị ọzọ na-echere anya. Ị makwara na anyị Igbo na anyị na-ebu ọnụ ju nri. But this generation no understand them again. Oge bụ na ịbịa na be mmadụ, oge a na-apụ ọlịla ịbịa na be ndị a sị bịa lie nri o. A sị gị bịa lie nri jekwa aka soro ha na-eri. Iricha bata mma nwere ike mma ga-egbuta gị n'ife ọ ya akụgụ that day. Ọkụba ahụ kochaa gị pịaba gị pịachaa gị. Ịpụta echi a sị gị bịa rie nri o. Esi ada emenu o. A bịanụ na-erie na anyị erie na. Ọ ka esi azụ mmadụ mgbe ahụ. Ihe ahụ ka enwee discipline. Ayoka nwee discipline. Without discipline, nwekwa ebe anyị ji azụ eje. So ihe ahụ ị na-ekurizi ka ịgba mgba bụ na discipline yourself. You don't talk as you used to. You don't talk carelessly anymore. You don't move around anyhow. You don't hang out anyhow. You don't keep late night anyhow. You don't fornicate. You don't do all those nonsense anymore. So you are now trying to discipline yourself. So the more you apply discipline into your life, the more you check out the thing. Before you know it, you have gotten rid of those nonsense life. You don't sleep around anymore. Your discipline ka need. Discipline bụ the tools ị ga-defeat ihe anyị kpọrọ ekwensu a na-agbago mgba n'ime ndụ. Agakata n'ilu anachi ya bazụ. Rising and falling. That time you are rising, getting to that point. Jụọ onwe gị what happened before that you guys. Where did you get it wrong? Before you start thinking that somebody was against you, start looking at your performance. Start looking at your input. Start looking at your expertise. Start looking at the necessary things ị kwesịrị ime. Ọ bụrụ na the business ebe a darute ebe a, how much effort ka ị na-etinye to push it back? As at what time did you realize that na moto pass ị na-azụ na moto a nọzi n'ahịa ị na-azụ Nissan? How many times ka ị na-afụ Nissan n'ụzọ? Ị na-azụ Datsun. How many times ka efu moto bụ Datsun? Ị na-azụ Dodge. Mmadụ one na-agba Dodge. O nwere moto pass ị ga na-ele, ị na-ajụ onwe gị mmadụ one na-ere ya. Mmadụ one na-agba moto. Ị kwesịrị ịma na otu anyị nọ na generator apụbago na Nigeria na. Ị na-ene anya na ndị na-ele their household item. Ị na-ene anya n'afọ na ndị mmadụ ebupụtakarị generator. Onye jide ego oti sola. Ejidekwa ego oti sola. So if that no nwere ebe a na-enwe paradigm shift, we are shifting towards that. Akwa green energy ka a na-akpọ ya. Ebe anyị ga-adị carbon free. Ka a na-akpọ carbon emission. Otu anyị nọ na-amụ gen na-adị carbon a na-apụta na anyị ekuri ya. Ọ na-pollute the air, na poison anyị na-anwụ. Echi yaba lungs, cancer, this, that. So kita na ya abago to that level. Nke a apụbago. Also ndị nwe vision na-ekunizi kita je mụọ ka esi amount solar. Ọ bụ eji emu ka esi alụ gen. Ije mụọ ka esi amount solar. Enwe ya ama na-apụ apụ. Before ọ ga-apụ, iritego ihe, idigo tired. Oge anyị na-ekiri TV agana. I wonder mmadụ one ka na-ekiri TV. TV niile dịzizi na phone. TV niile dịzi na phone. Programs anyị ga na-watch na TV ebubetara ya na phones. Ị na-watch ebe. Efu na TV ada agazikwa. TV ada agazi ya. O nwe oge eji TV eme ọnụ. Nke a dị ebe ugbo na eke ifuru ọ na-eme eme.
ọrụ TV dị ọkwa TV ka ị na-afụ ya ọ TV ugbo n'one ka efu mgbanyere ya on ya dịrị m bụ ije nọ na nna ekiri TV mba ebu m fonu m n'aka so era nke a pụbago ọ mmadụ ka ọ dịrị inwe vision mmalụ mgbe ibido dachi ya bụ azụ ka hapụ ebije na ilue na be unu na o nwere market by the right and then there is a tree on the left side. Iwana Pastor Chris Okafor abịara there is a market and then after the market there is a big tree on the left. Hey, sigi na onwe osisi dị na be na ebe a ka ụmụ amụsụ na-agbakọ na wee na-eme ha upe amụsụ a na-adịghị eje obodo oyibo na-ekwugheri ndị dibịa na ndị pastọ ji eri anyị ọrụ ọ issue of mmadụ ịma mgbe o bido wee luzube ya eje m holidays last weekend. I could not account for power bank dị na nji ruo today ama m ka mụ na ya si wee je ama m ka m si lose ya efu na mmadụ adịghị disciplined ọ ga-cost gị a lot. Adị careless, that's why na ama ihe mụ na ya je power bank nji si na China bata na-enjoy ndị ebe a je lose guard onwe m echi onye ka m ga na-eblame nsi na spirit of lackluster not spirit of lackluster, spirit of laziness, spirit of onye dị lazy kwesịrị ịma na ya dị lazy nke nwa ka ọ dị-eri idene some ụmụ nwaanyị eyicha pantị awụkọ n'ọma nke ji nọ na period evu na-esu ya asụ otu a ịbata na uwe ndị ya bata na be ha iyi afụ ebe ịdọ n'ala achịrị akwa wụkasị everywhere ma nke ruru unyi ma nke ruo ọwa ebe niile a na-esi all time ị ga-eji wee kunye were njibe datin ịdị lazy ịnidi discipline ka ịkụnye dozie ife ọbụla ị ga-edozi mee ya ka ọ dị oke renji ebe gị ọfụma ka ọ ya bịa ịbata ọtọ gị ụtọ ijecha abata ọtọ gị ụtọ renji ya ka isi chọọ so ebute echi anyị na-ekpezi ekpere spirit of laziness anyị ma ụma na-aghọrị onwe anyị so egwu ahụ my sister kụrụ ọnya ka nsị ka m metụ aka ebe a ka anyị wee were ya wee correct ya some of our people etu ha si eme their belief system na ihe niile abụzighị na from Chukwu ọ bụrụ from ekwensu amaghịzi m na anyị bụ mmadụ enweghịzi ife anyị ga-agbalịtanwu n'onwe anyị without God aha a na-ekwu na ihe na-ese without God you are nothing is a lie. With or without God we will achieve even more than if I may achieve now, except we stop dreaming. Once we determine to make it, we must make it. Those people who started building the Tower of Babel, they were determined. They were not even bothered by the excessive rays of the sun. They were building, going, until your God said, look, these people are determined. They are coming to us. We must go down and confuse their language. Otherwise, they will get here. Oh, really? You could see what determination can do. So once we are determined to succeed in life, definitely we must succeed. There is no need to long eyes. We don't need to continue lying to each other. Ka anyị wepụ ife a n'isi anyị na o nwere spirit na-enye anyị nsogbu na o nwere spirit na-eme nke ama nke ọzọ onye na-enwe kpacha kọntaktị ala na ahịa kpojie ya na psychiatric home gbabia ọgwụ nyebe ya treatment ka ama ma ọ ga-anata na mmadụ ọ bụ ụmụnna dị mere ya. Some of those people anyị na-achụ ụjọ na village afọ ọdụ ego ha ji eri nri they've not eaten, talk more of ije na be dibia je na agwọrọ ọgwụ. Some of them amaghị na be dibia mana etufe adị n'anya ka iji necha afọ anya iwe believe onye ọya na-ataghị amosu believe onye ọya na-emeghị nke abụọ nke ọzọ. But in the actual sense of it, they don't even care about you. They don't. You know, on the agenda, they are doing their own stuff. Mana due to your income poop.
You will believe you know mother. Yeah. Work on yourself. Okay, look after yourself. Stand up and work hard. If you hear me, you need the better. Ekwensuna bangomba. Obinera, kabya wasine oye America makana obinitezri. Buaga ebro oye America. Okay. Ademma. Rose, lately, how are you? All right, my people, here I'm drawing the curtain for the night. It's been a wonderful time. Even the more I teach, the more I come to understand what I was preaching. It's easy to preach, but difficult to comprehend. So when I'm preaching, I'm trying to comprehend at the same time, because I'm learning. I'm learning equally. So some of the problems I were, let us acknowledge that we are the architect of our problems. Most, say 85% of our problems, we are the architect of them. We are responsible for whatever calamity that is befalling us today. We contacted some of these things where we went to, where we foolishly went to I don't know, to go and enjoy something that is momentarily, that is not going to last for a long time. On getting there, look at where people are seeing you. Thank you, my brother, for this wonderful gift. Thanks so much. I appreciate you. Thanks. Imagine somebody needing the elder brother to help him. And now your elder brother is still getting that same complaint. That same complaint that made him abandon you. Now he's trying to come back again and see how he can help you. Then people began to bring complaints again over your character, your mannerism, your attitude, your rubbish life. What do you think will happen? Your brother will withdraw and you continue in your misery. Tomorrow you are looking for somebody to blame. It doesn't make any sense. Look into your life and see where you've gone wrong. See where you've got it all wrong. Then you start by yourself correcting them. That's why I say that you are the one to fix your life. No pastor can fix it. No native doctor can fix it. You are the one that will accept that you are wrong. Accept that you are not getting it right. Accept that you are a criminal. Accept that you are a born liar. Accept that you are an achawo. Once you have accepted these things, now you begin to ask yourself, how do I stop? How do I amend my ways? Now, you don't need to bother convincing people that you are no longer living that life. They are watching you. They are seeing you, every move you make. Once they see that you are no longer living that life, you see the way they will be talking about you. Yeah, those days, man, you are doing this. Those days, you are doing that. That's to show you that they know every step you are making. You cannot hide it from God, like they say. Who are the gods? We are the gods. You cannot hide it from us. We are watching you on daily basis. We know what you do. We know where you hang out. All those things is visible and glaring to us. We know you. We are not believing in you. We know you. We know what you are capable of doing. So you are the one to decide, okay, you see this lifestyle. Today, I'm putting an end to it. I don't ever want to go back to them. I don't ever want to see this man in my life. I don't ever want to see this lady in my life. I don't ever want to do this or that. Engage myself in all this cultism, criminality, kidnapping. You see, when the governor said, if you are into all these things, abandon them. Come and surrender yourself. We'll give you, is it amnesty? What are they calling them? Pardon. Okay? They'll give you a pardon. Some people went there and they received pardon. Some never went there. You feel that you can escape from prison because there was a prison break. You went away.
wherever you still find yourself, you continue with that lifestyle, you still end up in jail tomorrow. Ijecha nga na Nigeria gbapụta, ijekwa n'obodo ọzọ. Kwa onye Igbo be anyị ka enwude na Ghana, o so planụ ebe ha chọrọ ije rọbụ bank, akpụrụ ebe anyị kụọ ya nke ọf na-aga, ifele na-eme m, ifele rapụrụ ime idiot je na-eme m. Daalụ, anyị afụ na echi ga-abụ echi ọnwa. O nwere gift mmadụ nye m na YouTube, ọ tọrọ m ụtọ. M receive kwuo gift a na TikTok, receive ya na Facebook, onye ka m bụ. Yeah, we see you tomorrow. Good night. Victor Herbert.